As you are joining Amokwe TV today, the burial of Igwe of Umuaga ejegonu mortuary dị na station wee bute ozu ya. Ị na-aya ịhụ na ebuzi ya na be ha ebe a ga-akarị ụka akachakwarị ụka ewee buzirie jewe ebe a ya enyi. Anyị na-asị igwe nnọọ n'ụzọ pụrụ iche. His Royal Highness Igwe Eugene na Eziekwe Agụ, odogwu ndị Ụmụaka ji eme ọnụ. Anyị na-asị ya nnọọ, ọ dịghị ka ọ bụ. Anyị na-asị ya ya jee nke ọma. Anyị na-asị ya nnọọ, ya jee nke ọma. We are live on Amokwe TV. Ya na-agwa na anyị ebe unu si enene anyị. Tell us where you are watching us live around the world. We are live here at Umuaga in Udi local government area in Enugu for the burial ceremony of our dear father, His Royal Highness Share this video and make it go viral. Because